kene shipu. Chai! Chai! Unanu gwai. Ụmụnne m anụ m. Otu nwanne anyị nwoke gbe m n'ekwentị gbegbegbemgbem ụmụnne m piki. Ya gara ihe osi m na ya alụọla nwaanyị. Ya na nwunye bi na-enweghị nsogbu ọbụla. Na nwunye ya queen ya. The queen of his world. Na ihe niile ya na-eme na ndụ awụ how to make that woman happy. Na ya na-agbalịkwanụ to the best of his knowledge. Na nwunye ya mụrụ ya 3 kids. Na ada ya nwaanyị na ọ dị 9 years. The other 2 boys, the 7 and 5. Na ya na nwunye ya amụchakwala. Na ada ya nwaanyị mara mma wee na o yiri nne, mana ada ya nwaanyị wụ his party na ada ya nwaanyị ejighị egwu, not the fond of him. Ọ nwa ya na ya n'ala obi. Na ọ ada ya nwaanyị the only daughter ya nwere, brilliant, intelligent, smart and clever. No ruo otu ụbọchị, some time ago, nephew ya, nwa nwanne ya nwaanyị, ada nne ya for that matter, they pay ya visit. Na ọ bịara ije ahụ ịnọ only 2 weeks. Mana ya dị surprise mgbe nwunye ya bịara sị ya na nwa nwanne ya nwaanyị na azụrụ ya azụ na ọ ezigbo nwa. Na ya ga-alike ka ọ nọrọ ka a chọrọ ihe ọ ga-eme. Nwatakịrị dị only 21 years na ọhịa the boy dị. Topu nwee height. Agwa na ọ dị 21 ị gaghị ekwe. They matured in thinking, both behavior ya na nwa ya nwa na amamihe juru ya isi. Ya bịala anya, the guy dị good, not the very industrious and hard working. Mgbe ya na-apụtala n'ụkụtụ ote nwatakịrị asachana the whole cars. Na ọ na-eme ihe na-emetụ ya, ya sị na ya na ọ wụbara ya. Na instead of holiday na nwa na ọ bịara ga-anọ short period of ka ya chọọ ihe ya ga-eme kwụnwa nwa na egwu. Na ihe abịa wụrụ agreement ya na nwunye. Chọwa ihe ya ga na-etinye ya na nwunye na-atụ eruru. Ya sị ngwa ebe ọ ka nwere time na ọnọdụ okwu ka ya cool down. Mara ihe ya ga-eme ya ma ya ga-send ya abroad. Ka ya ga-amụrụ ya ọrụ ka ya mara ihe ya ga-emere ya. Ebe the boy si achọghị ịga university na nke ya gụrụ na o zuru na ya achọghị ịga university na ya chọrọ ibi the hustler for life. Ya achọghị ịga university na nke ya gụrụ na o zuru ya. Ya elekwara the boy na ọ dị smart. Na ọ dị defend onwe ikpe ya kwuo n'aka ya ede ihe isi ede na-ede. Ọ na-calculate inwe ike ichit na nwatakịrị dị smart. Ọ ya ka ya nọ ya lọta one day. Nwa ya nwaanyị akpọnwụrụ were aka dị na-agba. Na-ele television. Ya ele ya onye ha ihu otu ọ na-eshi enye ya ihu. Nwa ya na-emezi ka ihu omegi ya. Ya ele nwa 9 years ya na ala obi. So something dị wrong, ọ gịnị mere? Mana ya ekwughị okwu ya na-elekwenụ nwa ya ahụ. Ya bịa chọpụta na TV ahụ ọ gbara aka, ọ dịrị aka na agba na-elege na anya mmiri gege nwa ya n'anya. Na anya mmiri gege nwa ya n'anya. O kweghị ịdị. Ya sị nwa ya na ya bịa, ya sị nwa ya bata moto. Ọ sị nwa ya nwaanyị banye moto. Ya drive ya gaa na itri. Jụọ sị, ihe notisiri na o bega akwa na ọ gịnị ga-eme ya akwa ebe dadi ya nọ ya. O chefula na ya abụọ best of friends. Nwa ya were ihu kpude na tebụl ụkwụ. No take ya nearly 30 minutes before nwa ya emepe ọnụ. Ihe nwa ya gwara ya wụ dadi ya za. Ọ sị ya that time, I don't want you to have problem with mommy. Ya gwa say, you know I love you and your mommy. Both of you are the only women in my life. After a long and thick silence, nwa ya sị ya, I saw my mommy and uncle in your mommy's bedroom. On your mommy's bed. 2 of them were naked, doing something that I don't like. I don't want to talk about it that day. Ya jụọ nwa ya sị, where were you and how did you see them? Yeah, see, they did not lock the door. They just closed it. I was sleeping and then I woke up. I needed to go tell mommy that I was hungry. And then when I pushed the door open, I saw them. And then I closed it again. When you closed it, did you just close it or you stood and... Yeah, see, I stood and watched. I'm sorry, I was not supposed to see that. The man is shape way but
na ihe gbawara ishi gba ishi pieces awụghị na nwunye ya mere such thing kama na nwa ya hụrụrụ such thing and ya ma na picture ha enwe ike ịpụ nwa hapụ n'obi nwere ju obi ju imeju ju ya mkpụrụ obi ya sị m nwa mba nọmza ya sị m na ya gwa nwa ya na even mommy will not hear this na mommy will not hear this na ya kwere nkwa na nne ya ga-anụ ya and ọ ga-esere ya na nne ya ga-azụta ice cream nye nwa ya na ya bụ aracha ya kpọọ nwa nwanne ya nwaanyị sọ banyere ya moto na enwere ebe ọ chọrọ ka ha ga the boy ejikere buy moto ya kpọrọ ya gaa somewhere ya jụọ ya sọ gịnị wụ ihe ya mere ya o jiri ụjọ atọ ya rịa nwunye ya elu ọ sị the boy kụja mee ka ya sị ya brother sị ya gwa that na o mekwele ka like ka ya repeat onwe ya ọzọ n'ihi na ya ji evidence na ihe a na bedroom ya na ọ maghị ma ya mantụrụ kamera dị so na ya ekwekwele ka ya repeat onwe ya ọzọ by then phone ya abanye na phone recording ya record wale the boy amaghị edese n'elu kpuwe ihu kpuwe n'elu tebụl na ebe ahụ ọ gara aga rie nwunye ya elu na bedroom ya na that bedroom na bedroom ya na ọ maghị ya mountụrụ kamera dị na ọ dị surprise otu eshi mata ya sị so that alone would the main reason ọ ga-eji ihe ọbụla ya jụrụ ya na gwa ya the truth nothing but the truth ya na-ajụ ya again ọ gịnị ka o ji rie nwunye elu na bedroom ya ọ sị the boy isi n'oche ọ nọrọ ito gbuo ikpere n'aka ụkwụ ya rịọ wee sị ya biko na ọwụ anti na-enye ya nsogbu mgbe ọbụla na ihe a bidoro echi ya gara aga sacha ahụ na-aba ka ya banye na room ya anti esoro ya bịawa di ya si ya na ya bịa were akwa dede ya yirigodo for now until mgbe dede ya ga-abịa gara ya shopping ya sị mba na nke ya jiri bịa ya eyichabe ha and ndị nke ya yiri ya asa na mmiri anti ya batazie de eguchie ụzọ bido metọwa ya ka bido rịọwa ya bido gwewe kwewezie ya nkwa na ya ga-agwa ya nwa dede ya ka enyere ya aka ga-ewe ya establish ya na ọ wụ eziokwu ọ bịara holiday na ya chọziri ka ọ nọrọ na ya ga-enyere ya aka build his life na ntị bido kwewe nkwa na ya nọ na-elegi ya na bathroom nke ọsaga ahụ na eshi na ihe a na-elegi ya na ihe ya chọrọ ịgwa ya n'ebiko na ọ mara mma nwoke na nwanne ya nwoke ya wụ dee ya na ọ naghị emete ya n'ọfụma n'elu bedi na ahụ ya na o juru eju na ọ gbara agba ka nwoke na ọ dị ote nwoke na-adị na biko na ọkwa aka ọ na-enyere dede ya na ọkwa na omehie onye ọzọ nwere ike ime mana ihe ya na-agwa ya wụ na ihe a niile ya na-ebet ya na ya ga-emeki sure na dede ya establish ya this boy agbahọ na-aka koga ihe nwunye ya lụrụ n'ụlọ ka nwunye shiri disgrace ya laa ya n'iyi kpụrụ ọbara ya nwa nwanne ya nwaanyị lakpụrụ shamelessly ọ sị ya nọrọ nga agwa ya na the only thing ka denwegodiri ya ihe ọkadị ndụ ya kpụrụ ihe aga somewhere ga gbagbuo ya wụ because of no blood ya na nwanne ya na nwa nwanne ya nwaanyị dị ọkpara ada nne ya for that matter no the only thing ka denwere ya ndụ ya gabega waste ya by now ọkwa ya waste ya ma onye ọya na ya abụọ mana na ya chọrọ ịjụ Igbo na ọ wụrụ ya nwa na ele action ọ ga-eteke now no just wụrụ ọnụ ya kwuo the boy say na ya ga-send ya packing ya so oke ngwa na laruo gị jiwa ya megịnị ruo akpa gị megịnị bịa lawa ọ sị the boy arịọgide na-arịọzi esi ya gwakwala mmanya wụkwanụ nwanne ya nwaanyị ya gwa ya sọ ọ dị dangerous isi agwatakwala mmadụ because ọ bụrụ na etoghị m ụjọ ya nwunye m elu keep your secret you may come back and waste me to continue from where you stopped. You are an adult you 21 years you know what is good and what is bad so you gaghị akwa m gwa m ebe m ga-ada you repeat onwe gị na m agwakwala your mother this is where you will land in the police station the boy emere ha ọnụ ya rie takoshi la paaki ya ngwongwo ya la and ọ dị ka ọ gwara nwunye n'ihi na enwe mgbe ya wụọ nọrọ ya agwakwala nwunye ọ dị ka ọ gwara nwunye na kemgbe 2 days na nwunye na-esogharị ya na-asị ahụ na enweghị ya mere ya chọrọ confess ya na-alekwana ya ka ọ confess kwana ọkwa na ego ya ka uri ahụ biko na ọ gbaghara na ya mana ya emejọle na ya biko na nwaanyị mba nọ mza na ya ekwele nwa ya nkwa na ya gaha divorce nwunye ya mana ihe ya chọrọ ịgwa m na awụ na that beautiful marriage
the taste of it na ya ga-make sure na nwunye ya enwetakwaghị the sweetness of it again. Na one, ya ga-eri nri o shiri. Two, na ya ga-eme ya o jiri aka eburu akpa ya laa n'ọhịa sị ka ya metụ ka mara. And ya achọkwana ihe onweba ma ya na onye ọya na agwa amahụ dat na nwa ya nwaanyị gidere ha. And ya agwakwala na nwa ya na ya agaghị agwakwa mọmị ya nọ ya nwa goria. And o mekwala nwa agwagwa mọmị ya ihe n'ugbo na ihe na ọ nọ between them. Ma ọwụ ya na mọmị ya ga-eheti ya na ha abụọ ga-awee enemies na ya achọghị that nọ na anụ na ya esekiola that part. Obi agbawala ya na ya akpọla nwanne ya nwaanyị gwa ya ihe mere. Nwanne ya nwaanyị ọ na-achọ ikpe agbụ na nwanne ya nwaanyị bewashala ọkpụ anya emene ugbo ọ wọla ihe mere n'ime ụlọ family something achọghị ibupụta ya ka bịa tiwe ka bịa hịọwa na ya gwala nwanne ya barịala everything mana nwunye ya will pay dearly. Na ya ahụ ogbu na nwayọ na nwaanyị ahụ ga-eri ihe ga-eme ka nwunye ha rie na ọ dịghị na ya ga-emeke sure na nwunye ya last ha n'aka ya na ihe na o mere ya. Ụmụnne m mgbe aka m ji gwawa ya si ya nna m ya sị nshịkọrọkwanụ mma ka nga nụrụ foto ya nụrụ nga asa ya mmiri ebe ị ka nwere olileanya gị na ga-ebi. Ị chọghị ịchọpụ ya because of nkwa ikwere nwa ha. Ị chọ ka gị na ebe sewe because of nkwa ikwere nwa ha. Ekwele ka nwaanyị ahụ wụọ the reason ị ga-eji awee mọdara. No. Ọ wụrụ ma ị ga-esend ya temporary parking. Onwe punishment ị ga-enye ya mana isi gị ị ga-egbu ya slowly. Ị ga-eme ka nga violate nkwa ikwere nwa ha send ya parking. Your daughter will understand. Than idenwe ya ebe ahụ mgbe niile ya anya iwe ndụ ya na-agụ nke ekwensu hapụ iyi uzu gị ga-gbuo the mother of your children. Gụnwa onye commit a bigger crime. Biko nna m wetu obi. Ọ bụrụ na anyị na-ahụ ya na afọ of which o kwesịrị ịfụ ọ mmadụ ka enwe nwenye ga-etake that nonsense. Aga m asị gwagodi ya hapụ ụlọ for now. Mana echiche nriwe nke igbu ya slowly iwepụ ndụ ya n'ụdị ọbụla slowly. Aga m asị gbaa ụkwụ na break before ekwensu eyi uzu ọṅụ mee ihe ị ga-regret in future. Ị ga-anọtọsị nga m makwara send ya nwaanyị out of my house kara m mma dana ịgba nga m na-ekipụ nkwa m kwere nwa 9 years ga-agbufuo ya. Ị ga-regret one day someday somehow. Ị ga-ele ụmụ anya n'ime onwe gị regret na ọ gị nwa wepụrụ ndụ nne ha gị gburu nne ha. Ọwụ na echiche dị ụta abịala n'ime wepụ ya biko nna m egbule tie ya okwu ọsọ si ya gakwugodo n'ụlọ nne na nna ya ga-anọtụgodo for now ka ịma isi kpakọ nọ n'ịmara ihe ị ga-eme and what to do. Ọkwa na ị ga-ahapụ ya n'ụdị ọbụla ị ga-eji punish ya mana akpala ndụ ya aka. Ọ ebe aka m na-aga nna m biko wetu obi. O ụmụnne m ọhịa m gwara ọ na-ahụ nanụ ka enye m ọnụ. Ụmụnne m enwekwa ihe unu ga-atụkwasịra m ya. Unu tụkwasị ọkwa akụkọ kọmentị ọnụ. Ọ na-ahụ nanụ onye aghọrịrị ka agbara. It takes a lot to build a home, but it takes nothing to destroy it. It can take you years to build a home, but it cannot take you up to a minute to destroy your home. Kpachapụ n'anya ọnụ. Ịnụ nga na-elege m enwe otu isi emege ka dị egidebe nwunye nga akparabe nwaanyị ahụ ịma na ọ hụrụ n'anya o nwere respect for you ogidebe. Echekwala na ị dị too smart. N'ihi na kama a na-ehi ụra kama has a way of exposing everything. Ọ ngọ ha nọ m n'ọnụ ụmụnne m. Udo dịrị ọnụ.